Mena mulunze moze kene munu national adelo nya bana na mma no basi nkita ata cause obi di ayo news na flies everywhere. News na fly everywhere na fele mbowa. Because ya bụ video a warning and a wake up call to Alusi no Asaba. A wake up call, a warning and also a wake up call to Alusi na Asaba. Then the video akwono fun. Bobble Igbo ekene m unu ụbọchị taa ma onye ọbụla mma nke onye chiri ya zelu aka ka nwanne ụlọ nwoke dị great ijele mmọnwụ na-apụ apụ dị iko a na-afọ anya wan Mozambique. Ụmụ Igbo, all my followers, ụnụ afọ ka o si adụ ịghọtago because na asị na ekwu gburu nwata enweghị da atụba dị ekwu gburu nwata asị na ekwu gburu onye do ife njepụta taa ife ọzọ na because na ọ na-adụ mma nọkọta ife mee ife njisi na ọ na-adụ mma nọkọta ife mee ewu ka anyị nwaahụ ndị Igbo nwee ike nwụrụ akọ ka anyị nwaahụ ndị Igbo nwee ike nwee akọ na uche because na sometimes I'll be imagine how come ka eru ka nwa afọ Igbo onye kpọrọ nwe onye Igbo because I could remember onye ọbụla nwe onye Igbo nwere ọkọ na uche because nwe onye Igbo ka ọ ya ọgụ na ọgụ ha akwụkwọ but Chukwu nyere anyị akọ na uche Chukwu nyere anyị akọ na uche because na akọ na Chukwu nyere anyị ịyafụ nwe onye Igbo ya agụ akwụkwọ but nwanne abịa in terms of business ọ na ife anyị create ife nwere ike create sepụrụ anyị aka na ya anyị gba good in that but o nweziri ebe anyị si eri mperi o nweziri ebe ọ ya anyị na-eme ife I will be imagine ọwụzụkọ nwa onye Igbo na-eme ụdị ife a kedu ebe m na-eje ebe okwu m na-eje anyị ife ọzọ nọ for very long time ka m nwa na-ama ọkwa na-eti mkpu na-agwa ụmụ Igbo unu mụrụ akọ unu mụrụ anya na ụmụ nwa dibịa ahụ na-afụ n'ihu akwụkwọ na ife ahụ fake na enweghị ọgwụ mkpụrụ fansida onye nwere n'ime ha ọgwụ ha nwere uwe egwu a ji enye ule na poison ọsọ ọgwụ ha nwere but ọ bụrụ na ọgwụ nke atasị na ha nwere ọgwụ eji eme ọkanka ha sịrị na ha nwere ọgwụ eji eme odogwu ha sị na ha nwere ọgwụ eji eme odogwu ama agwa ụnụ nwa onye Igbo pụtamanụ onwe onye nwere fasida n'ime ha onwe onye nwere ọgwụ eji eme odogwu ọnwụra onye ka a na-egwu ụnụ iji afụ nwa onye Igbo ọtagide afụfụ gbagide mbọ ọnọkọta ofu onye atasịghị na o nwere n'ọya agwọrọ gị ọgwụ ite n'ọya agwọrọ gị eku ite n'ọya agwọrọ gị ibopo n'ọya agwọrọ gị ahụ agba aka n'ọya agwọrọ gị ọgwụ ọnwụ okwu eme ọgwụ a na-ebutere gị ego onye gwara na ọgwụ agụdụ lukatụ nwanne anyị nwoke agwọkọtụwara akị ọkwa sịrị na nwoke ọbụla chọrọ ime odogwu nwoke ọbụla na-eme odogwu kwesịrị ime ọgwụ o ji chere onwe ọya awụ onwe ka ofe si wee mee ka inwe ike gonu ka onwe ike kọkọ n'ahụ ka inwe ike otu isie nwere asị nwa onye ọba ka ezibe mmiri nụ ọ sịghị na ịnọ na-ekpere chigụ n'ogwe nke chi ya wee buo ka ọ ya ebuo chi ga-emegonu chi ya gbara ahụhụ nsizi nwa onye ọba nwa ọchagụ ka eze ebe ọ nọ ebe okwu m na-abịa today bụ nwanne anyị nwoke Ezeobi na Asaba because very soon na mmana drọpụrụ ụnụ all the whole dibias niile mma kpọcha ha afa drọpụrụ ha meseji a sịrị m gị nwoke mma atọ as far as I digeti jere mmụọ na-apụ apụ ikuku na-afọ anya as far as I live I will talk to you people mmadụ agwụ you people ọ bụrụ na ị ya mara ife kụrụ mmadụ ife for very long time ka m sịrị onye ọbụla na-eme dibịa na dibịa ha biznes onye ọbụla eche ife ọ ya alụ kwukwudo ụmụnne anyị wayo na-ekwue some people ndị lili or some fans onye ọbụla nkwu ha n'okwu ha bịa ha na-agba ntakọ ha bịa ha na comment a lot of nonsense nsizi kịta olejirigon kere ebe ụnụ nọ nwanne nwoke Ezeobi na Asaba mbịa ka m dịrị Isiagu biko ịkọsọ this my video try ya share
tụọrọ mma aka maka na share button ka onwe ike nwanne nwoke Ezeobi na Asaba arụsị ego na Asaba ntị ọmụrụ ọmụnwa adị ka etichede mmanwụ na-akwado iko na-afọ anya ọnwụ na-agba dịsi okwu a mmatụ ya ụjọ nyere onwe ekwu onwe ha ọgwụ nwere ọgwụ fansida onwe nke ọchị ịghọtago ife mbara ego ya ahụ nwanne management ya ọkpụ aka eburugo ya ọkwa ebe last 3 weeks or last 2 weeks ka ha na-erikọrọ nwụkọ ọ chọrọ ebe na họteelụ ya ha rikọ nwụkọ eburuke ya gbakwa mbọ chere onwe agbakwa mbọ jekwuru lekwa ọgwụ ya the next target kịta awụ Ezeobi na Asaba the next target Ezeobi ọ bụrụ agbachaghị anya kịta onye anwụ scos ife mmeka mpasara meseji ahụ ka ọ gbaa mbọ mara ife ọ ga-eme onwe n'oge ọ gara ukwu onwe na asụ nwanne ya nwoke akpa ọkụkọ tụwara akị na n'ọba because onye ọbụla nwa dibịa kwesịrị inwe ọgwụ na ha o kwesịrị ife achị ime asị nwa owu odogwu asị nwa na-eme ife odogwu ife achị ime ụtọ ọkụkọ na ahụ ife achị ime inwe ọgwụ misin emetụ gị aka ime isie ọ inwe ọgwụ ife achị ime ọkụkọ na ahụ ime gị na ịwa ha metụ nwa efuru mgberu mgbe si ka mpasa mesejete nwanne anyị nwoke Alụsi ego na Asaba ọ bụrụkwa na ọmụ ife ọ eme onwe ya kọntaktị ya adịketi jere mmanwụ na-apado iko na-afọ anya kọntaktị mi ka mgba gị ife iyi eme kọntaktị m n'oge ka mgba gị ife iyi eme maka ụmụada bụ bịa nwụrụ ọkụkọ maka ụmụada bụ bịa nwụrụ ka nwa uriom ibe ọ na-ahụ ụna nwanụ nwa uriom ụnụ nwụrụ nwa uriom ụnụ achụchasị ya n'ahụ ụnụ anyị abịa nwụrụ ka nwa uriom anyị ajụkwa ụnụ ya n'ahụ otu nsi ajụ nwa uriom ifuru ndị ụnụ na-agbasịrị ọgwụ ụmụ Igbo ụnụ na-akọsị ego n'obodo oyibo na-agwa ha na ụnụ na-arụ ọrụ na ụnụ na-arụ nka na-arụ nka otu awụ n'ezi nwoke na-awa ọkụrụ anyị abịa ibu ụnụ one by one oles ka ụnụ na kọntaktị anyị dị ga etijere mmanwụ na-apado iko ya na-afọ anya ka mara ife anyị eme n'oge ka mgbakwa ụnụ ife ụnụ ya eme onwe ndị ụnụ mejọrọ ka ụnụ je yọwa mgbaghara onwe ndị ụnụ nyere ife ọnụ ule ego nyere ife ọnụ warụ ego n'oge nwanne nwoke Ezeobi na Asaba gee ntị ọgwụ nwanne nwoke ka na-egbago okwu this is word of advice abịa ome nhụ abịa ome ịgbago wọ abịa ome ịkọjọgo ife mbara ịgbago maka ọdụm mmadụ because I love you so much as nwa onye Igbo iwu ka ife mmeri nwanne anyị nwoke akwa ọkọchịwara akị na n'ọba ka n'ime gị ịgba mbọ nyochaa onwe gị mmanụ ndị ịrụ ọrụ awụ ka ọ na-agbago wọ ndị ịrụ ọrụ na-asụ gị fọn ọrụ ha ego ha iji ọgwụ eteret gbaa mbọ ịkpọ ha make a peace with them onwe ndị ihe fọn ego fọn ọrụ ha ego ha ka peace lee nụọ ka a gara ịbịa nwụrụ ọgụ esi nwụrụ nwa onye ọba nwa onye ọba na ude mmiri because oge erukwana 2023 a ifuru this period of months afọrọ ka aba ahụ mba this period months afọrọ ka aba ọnwa Disemba onye akpachara jekwa mmeke ni peace onye ọbụla gba dibịa alụ dibịa onwe ebe o si rụjọ onwe ndị na-etere akụkụ ndị na-acha atịgụ iji ọgwụ eteret na-asara ihe eme nka jem go and make peace with them ife nwa dị getije depụtara go and make peace with them because without making peace with them nwanne abịakwa nwụrụ ogodo ezi bịa nwa onye ọba na ide mmiri onye na-agbakwa okwu a nwanne ya nwoke Ezeobi na Asaba mmechaa Dr. JCN nwa mmụọ nwa mmadụ ka I will seek advise you one by one mmechakwa nwanne ya nwoke aya ya na ndo nwere aba na aya I will come to you because very soon anyị ebido nwụkọ ụrụ nwayọ ụrụ marụ ndị unu mejọrọ onye mara onye ọrụ ọgwụ awọkọ na-etere na shatịgụ refund his money or go and make peace with him iji na ọgwụ etereti onye ahụ because nwe onye ma ife a mmiri nwe onye ọbọm n'ọnụ ọ na-etu ọtọm nọ mmacha ọ na-amacha na nwoke ọbụla kwesịrị ime ọgwụ eji eme ikenga mgbe na-asịzie ka ezi ọgwụ ikenga kerezi ebe ọdụ tụra ya na onwe mbịara ịgbawa onwe mbịara ịkọjọ onwe mbịara ịṅụ ife mbịara ụka nye the word of advice asị nwanne m nwa onye Igbo
I get to general more about the Guana fast moon and matter as far as anybody concerned. As far as I'm not gonna so fast or so. One only yard do away. About more no bad ho. About on an Igbo. Oh, ado I get to general more about Omwakuye. I had to help. Ah, you shall contact me. You shall is in Wologu. As the Kissing Wologu Nanibo, contact Yamu, name type and venue. I will bow down. Can me for Amansi. Can me for Kafananya. Can go no bad ho. Came and cause. Came and car. You man cause or bad ho. One them. One have given them any. Ezeobi, this message is to you. Bamba make peace with the people. Don't them the from now. All my followers, all my fans, those animals here, we get viral. Beyond Maka, Nantosa, go do you get do 1 night okay? When so be that supper, nte. Go 1 night, Ole Chirigo, 1 day, come to Pano, Ugo Padomo come with it. As to the many got each other. More up of the Guana Fanya 1, Namuzambi. I had hot 2, 1 day, and coming down, Nanibo. Kere pasive ke dogi ife kai be ife umu Igbo una ife ngba nwanna nwoke Ezeobi to sanu mozia comment arum dere mi ife demede ife ngba nwanna nwoke ka o si wedo ke ka isi fie akwa mi ife ziri ezi abịakwa m ịgba wo ife mbịara ka mgba ife ngwa ya okwu asị nwanne mmadụ ka o nwe onwe ndị o mejọrọ ka o bido n'oge setụrụwa make me peace to them owo da refund ego ke refund ọrụ ha ego nwanne ka m tapan nwanne nwoke dị weti jere mmụọ na-apata ikwu a na-afanya chisugbude nwanne ị ga-echa vidiyo jee kọrọ ndị bọọlụ ife ghọtara uche ha dị ya kene m unu na-asị na biko na ịma na kịta ihe na-atago onwe ndị na post be ndị onwe ndị na-emebeghị post kemgbe Sọnde ọkịta ka ha na-eme post mmadụ dịka JCN ma agadi na-agụ ofe mmadụ dịka JCN onweghị ihe ikwu. You did not even do anything, you did not perform anything, you don't even say na ikidnap kwara enyi gị nwoke ile elo maka na onye ọbụla na-atụzi ụjọ mana vidiyo ahụ was totally a wake up call to Alusi egwu ma Ezeobi ha ma kịnịkịnị kọnọ setụlụ ọnụ boys onye bịasị ụlọ ọrụ alụrụ ọrụ isi ada n'ime ya refund refi ya atụ ebe ọ ya aga na mebịa sịwa na onwe ihe na-eme maka na isi na nwata na onwe ihe ya maka mata gbanyere gị fim ikweta na ọ na-eme ekwuchakwa m ka ọha m n'ọnụ ka anyị nwere mgbe ọzọ.